Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello, bịa ọrụ. Ọmụ a na-ekwu. Nwoke ahụ irige nwaanyị ya, ọmụ a na-ekwu. Ọnụ gee ntị, ọwụ ekwentị onye eke ka m ji akpọga gị ihe a. Ka m gwakwa gị eziokwu, jikwe n'ọnụ gị gwa ha na ahapụga m ka m ji nwayọọ lawa. Na gịnị mere na m gburu gị mma? Mgbutekwere gị ya, iji wuru nwoke ka m chọrọ ịchabiga. Ya na m gbupụrụ ya ịgbụga eziokwu, ị gaghị adị ndụ ma kpọrọ m ndị eke. Ya ihe ọ pụtara wụ mgbe ọbụla m pụrụ na-aga ịchọ aka ọrụ, gị abịazie na-arụ nke gị ebe nwaanyị m nọ. Aka ịhụrụ nga m nọ ekechiri m aka, ajọs kpọpụta m from cell sị m ka m nwee ike kpọọ gị, ya na mkpọọ gị maka na ị nwere ego. Ị gwara ha na ha dọsa m nga for 6 months. Ya na ị ga-ewepụga ihe a n'ụlọ ikpe kpọkwa ha because agwụla m ụmụnna m na onye ọbụla gawara gị ije left and right. Nna ka m gwa gị eziokwu, akwawo gị spiritual handcuff. Gwakwa ha ka ha pụkwa m ka m lawa. Ya wụrụ maka nwaanyị m kpọrọwazie akwa iri gị eke mgbe esi nkwa ihe iri fọrọ ya kpọrọwazie gbọtụ nkwa m na-ekwe gị wụ mchiala nga apụta mchiala nga apụta aka ịhụrụ nwaanyị gị mricha ya mri ebere ụmụ gị ndị ka nwaanyị torole nọ n'imsu ị ga-ahụ ihe ga-eme mrichazi marọ mgbaghara mmehie chegharịa kwadozie maka ịga eluigwe bọta m eji ụlọ ọkụ mmụọ n'ụwa ka anyị nọ n'ime na ihe ma ọ na-arụ ọrụ mba nwaanyị gị ka ị ga-ajụ ijụcha nwaanyị gị jụọ ada gị nwaanyị ma ihe ma ọ na-arụ ọrụ ị ga-ahụ ihe ga-eme gị ebe ihe anyị na-eme ịbịa gị kpọrọ ụmụ nwaanyị ndị mmadụ ọrụ ihe megọrị mma kpụrụ ụmụ nwaanyị ndị mmadụ na-eri nwaanyị gị maka na ị nwere ego emebichi ezinụlọ mmadụ ọrụ mmecha gị ọ nọ na ihe etiri m n'aka ekweghị ịhụ m na-azụ fụgago ọ gara afụ gị ụfụ maka mgburu gị n'isi ọwụ n'isi ka m chọrọ igbu gị ebe ahụ ka m kara egbu ya mgbubie bọọlụ niile nyerela bọọlụ ka agawa ebe a enwe maka ga-afụ gị n'ahụ biwe bịa ọrụ aka ọtụkwala fon ahụ nsogbu anọ chere jọsụ ụmụnna m gawara gị ha ga-agara gị a ga-ahụ ihe ga-eme na ndụ gị. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello, Nze. Yeah, Nzala, good evening, sir. Yes, Nze, biko eweliwe anọ m na ala m zụrụ ezinụlọ unu n'aka. Yeah, ezigbo nsogbu nọ. Mba wụdị maka ndị nyogachi n'ala nga ka m kwe na-akpọ. Nze biko ịma na akwụchala gị ụgwọ ala a. M kwụchara gị ụgwọ nwanne gị nwoke abịa sị m na ala akwa ala mpụ unu. M ewerekwe ego ọzọ ọgụrụ nye ya. M kwụcha anya ụgwọ nwanna gị ka ọzọ abịakwa ugbu a na ọ enyi nwaanyị mpa gị mụtara nwa ọ sịkwa na ala sokwa uruki ya. Nze nye nkwe na-akpọ gị ihe awụ enweghị anọ m na aka ikwu ọtụtụ okwu maka na akwụọla m ụgwọ ala 10 times but ihe m chọzi ime ka ha mara na awụ onye si obi kara ya akwa hụrụ ala ya etigo ụkwụ. Mba ije m ga-agara unu ọ bụrụ na mmadụ ka m ga-aga m aga ya na mmụọ. Onye si obi kara ya akwa ala anla m aka gbasara ezi unu na ya wee otu nnu esi eri ndị mmadụ. Onye ebe azụrụ n'ala ọkwụcha ọkwụgharịa ọkwụcha ọkwụgharịa otu akụ nshi na-anatụ ndị ọbụla ma mmadụ na-ewerela ala ihe niile nọ n'akpa ya agwụla akpa ala ọ gaghị enweta but m chọrọ ịgwa unu niile onye si obi kara ya etigo ụkwụ n'ala na mmakwa na ọwụze ka m na-agba okwu
ama m na ala arị mma uru ndị nze m ga-agwa gị na ala a na-emebiele m ya ngwa tizi ụkwụ na aka mma m ị ga-eri uru ya. Gwa ụmụnna gị chere nze kwara ihe i kwuru na-ekenye m ala ebe ọzọ na ka nze ọwụ ka m chọrọ ka ala ka m kwụrụ ụgwọ ya akwala m ụgwọ ya kwụ niile maka udochia maka udochia ka m ji sị gị onye obi kara gwa na ha be tige na ụkwụ n'ala a mele mere na ọ ga-abalị mba ya hụ maka enyi nwanyị mpaga ahụ sị ọ mụtara mpaga nwa n'osikwa nwere ala a okwu ka ya dị iche ịghọtara okwu ka ya dị iche ama m nga m ga-akpafe gị bata ala ihe m ga-eji ya eme ama ebe bido mebatu gwa ndị ezinụlọ so onye obi kara ya eti gị ụkwụ anyị ga-ahụ ihe ga-eme mba ka udo chi anọ ndụ udo